your afternoon, sir. Come here. Yes, so Jesus. Okay, man, how will I back up and you have to go badine? Ngadiru. Yes, sir. Huh? Yes, sir. I drop phone for grant and stand up, go back. Jesus. I don't got drop on here. Come stand for front of this bed. Stand for front of this bed. What do you want to do? Now here you go no say you go wear skate and blast. Now here you know say you go wear skate and blast. Sorry, sir. Ever keep that phone until I come back and cook the way for that one bingo. Tolo. Ish, constant that place and turn now. They are kurunga turn not like a bag of kurunga on turn. Look at. Igalaga yigeji na me kege mapata promo. We skate you gbasia delu. Turn all the way you there unyere. Chileke kule hojo this girl e wura arobagage. Owara ya dege. Omega yi puyiri. Ne we he madaga hu hiao. Wapakala baga swara. Ya with a phone okay. Koro that place ish Norotunga na. Norotunga. Okay, sir. Okay, sir. Mehezegi. Aha. Chetachi onye. Chimezie. Chetachi Lolaji. No, sir. Emola nwa. No, sir. Akwe mani ihe mmege ebe aka abadi hu akwụkwọ ma Facebook ma Instagram m ga n'iru. Yes, sir. Kebi shi na watch him. Lagos State. Iwo onye pe. Obingwa. Ebe na Obingwa. Itungwa. Mana gị nọ nga aga ṅụwa kai. Tas mana gị nọ nga aga ewere kai akpọrọ acha ṅụwa. Is water, sir. Ọmụ aka esogara bekee Chineke agbagọ. Drop that thing. Techaga popular. Ebra ga bịa kwaga m is water. Is water. Ọ nga ka ebra mmiri agụmaghị. Onye uru ahịa. Ọ nga ka ebra mmiri agụmaghị. Asị gị dem you tension ebe. Ejima akụ mmadụ ihe nge. Nwere onye bịara nga ma akọ ya ihe. Ebra nga ọwụ with tension. Temara abụba ntị akpụkọ m ọgụ ka onye akpụka ntị dị. Bịara nga bịa gwa m sọ tension. Sir. I didn't prepare, so. I said, get them you. Sorry, sir. Ebe na ngwa kishi. Itungwa. Ebe ni Itungwa. Itekala. Ebe ni Itekala. Ogwala no, sir. Itekala ni Itungwa. Obingwa local government. Elo di wana digelo ye choko pozo nwo. Hey. What can gagawa di mano? Di wana gagawa diga noro. Ama gagawa di mano. Eh? Yes, sir.
Maka BP. Ija bakashi ọnụ. No, sir. Wepụ aka na ntị gị. Wepụ aka na ntị gị. Wepụ aka na ntị gị. No, sir. Ka ihe iji chọrọ ịpụ di gị ụzọ agawa ka gị nwa nọrọ. Ka ya nwa nọrọ. Maka BP. BP. BP o. BP igbu onye. Mama nwere BP sisi na m nwụrụ. BP. Ị nwere BP. Igbu m. Mom. My mom. Enyola nshi na ahụ gị mbụ. Yes, so who is the shebaram? Ele ihe mere eji nyụọ nshi na ahụ gị. Eri mmiri outside o shabam. Enyere ya n'ime moto ka ọ wee nyere ya na shọpụ mmadụ ya daa n'ahụ. Ọ bụkwara maba na moto. Ọ bara maba na moto m kwụsị si ndị driver bụrụ akpa m gaduwa. Mgbe m abịawa. So, ma pụọ somewhere ga nyochazi the she clean my body. Okay. Iyi pantị mgbe ahụ. Yes, sir. Okay, shi ndị ahụ fakara na pantị ahụ. Eyi m pantị liner, sir. Nwa agbọghọbịa achaghị pọpụlụ ji anyụ nshi n'ahụ ya ma ọ bịa ya moto. Ịbala ma onwe gị mamịrị n'ahụ mbụ. No, sir. Ụmụnne gị adị ole? I had 6, 3 boys, 3 girls. Iwu onye oshi? No, sir. Imele nwaanyị na nwaanyị mbụ? No, sir. Otele ji akọ gị ụkọ? No, sir. Achọ m that touch from you. Kwe na ihe m na-agwa gị? No, sir. Achọ m that touch from you. Sorry, sir. Onye nshi n'ahụ ya. Achọ m that touch from you. Ọba nshi. Achọ m that touch from you. Echi apị m ya me kwupi okwu n'isi. Ndo. Branga bịara takoshigere m eze. I'm sorry, sir. I'm sorry. Na m ụdị nshi enyo ya. Ọwụ nga ọwụla akpọ gị ga ga-etu aka pọinta kila na-egburu gị. Azụ ọwụla ịhụrụ ga atakọrie. Mmanya ọwụla ha mere ọda ga aṅụrie. O wee richaghị enyo ma nshi na mana moto ma nọ nsọ. Branga bịa takoshigere m eze. Kwara ndị origbo ofuo. Na-eri ihe niile na-alakọ gị n'ara. Ebere gị ugwu? Yes, sir. Otele achapụrụ ihe ụtọ dị ya n'ime. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Gịnị ka ị gụrụ? Business administration. Ele ebe ị gara ụlọ akwụkwọ? Michael Okpara University of Agriculture. Gịnị ka ị rụga? Woman administrator. N'ebe? Zenith Bank. Mmadụ letra ala gị kemgbe ị pụtara ụwa? Three. Atawa gị iji anyụ? 3, sir. Yes, sir. I'm Aba Mmiri, sir. Ese gbagha onye? I'm Aba Mmiri, sir. Anụ m ihe kwuru, ese gbagha onye? I'm Aba Mmiri of Masa.
I got Patram bucket now. Biledia, stand up there. Stand up there. About the bucket. I say stand up there. Go with the bucket. Can't bring bucket. Go with the bucket. Eba kowala hungote. Eba kowala hungote. Go with the bucket. Go with the bucket. Ebe baga miri. Ebe papa get borehole. Can't bring bucket from there. Panemola ga hun patram bucket. Elekwele ebe nwa agbaga mmiri no. Elebe nwa nwere borehole n'ọtọ ya no. Elebe ndị reservoir juru n'ọtọ ha no. Agbawa gị blood ọtọ. Ga-ebịa nga bịa gwa m sị gbaga mmiri. Ewere amụ kụwa sata gị blood ọtọ. Ga-ebịa nga ekwughere m sị gbaga mmiri. Gbagbukwa onwe gị na mmiri. Moderator tụọrọ m ya butere m ya n'elu ihe o butere m bucket eke ihe mmiri ọwụ. Nga mmiri ushi agbaga.